You're looking good. Imo Comedy. Thank you. Mama, sokata bangi na chigi. Thank you. Mama can't too much. Na neko. Ineko, ime fetch okay melu. Nka di obele na ife ngeme by the time nga ahazi gi. Nhazisie gi ife ni na ajula eba. Then I wonder eba na mmili wepta. Isi n'ugbo we mata. Acho mi idozi gi. Rap ife ni na ka ntutu agi ka ndozie gi. Anhajie gi well. Amaka. Igakwa na tamuta mu na amakwa ikem. Ile anya ụmụ nwanyị karịrị akarị. So mgbe nwoke nwetara onwe ya n'ikpo nwanyị, ọ ga na-emezi dị ka atọrọ. Ama m onye nga ahụ mana ihugo site taa gaba. Just ike imegotere eme. The good old time the nation. Abago mpefim before. Just the good ka nwoke si adị. The good ka nwoke si adị. Nwoke dị ka covering boss. Edele mama. Edele mama. So, mana otu si na dekịta, ama ewepụzi anya m ma na-ewu ma na ọkụkọ werezi anya m abụọ tụkwasị na nwa atụrụ Chukwu onye kpochapụrụ njọ nke ọwa. Chai! Hai! Ya no mụnụ. Enenebe eje ọrụ. Bụ nwatụ. Enenebe ukwu egbu ewu. Mana ọ nwe ife nche ịgwa ya. Na ụmụ nwaanyị jụrụ ebe niile abụ nga ịchọ ka faju. Maka na nwoke ka ịbụ, ife nwoke kwu ga-eme, etu isi gbabute ike ị ga-esi lara ọbasị. Idolu nwa arụ a na-echikọpụsa ife niile around you, iwepụsịrị anafa. Ebia. Nchichabai. Ndozisie gị nna. Nna m ndozisie gị. Dịka etu a nna si ịfụ na-akwado, ị na-emegodu ma ị ga-ama na ụbọchị daba. Ajibo, enenebe ukwu egbu ewu. Asa. Enokwa no. So ruchala nke otu a. Hey! Enokwa. Biko rapụ onye ala ka ijebe ebe anyị na-eje. So rugo nke otu a. Eyiri shoe red, kuru akpa red. Makwa masha biko ha na-eme. Nsogbu adịghị. Onwe ebe m ga-aga nọ m n'ụlọ a. Jishi na ike nno. Ndị nwụrụ anwụ na-ejije n'afọ ụzọ. Ka ijebe ebe anyị na-eje biko o. Just hold here. Oh my God. Oh! Oh man, can you go and cook? Can you go and cook? What is okay? Oh, aeroplane turner, tan tan turner, aeroplane turner, tan tan turner, aeroplane turner, tan tan turner, aeroplane turner. Babowa. Ebere gị na-emere m o. Nene otu ọmarịcha nwoke a shi nọ hapụ onwe ya nwaanyị jagbuda were ya mere handbag. Hey! Chineke na biko lekwa o. Iwu ukwu a, ukwu ị na-esogharị, ọ ga-egbu gị. Anọ m n'ụlọ nwoke ebe nna ga, ukwu a ga-egbu gị. Dara. Nna. Ife nchọ ka m gwa ya bụ na ego abụrụ nsogbu. Ego abụrụ nsogbu ncha ncha. Ife nchọdebe n'aka gị bụ ka ị gbalụrụ gị gbanye m nya nke a na-akpọ engagement. Imere anya rapụzie every other thing na the marriage. Ụmụnne m ga-take care of every other thing. Biko, anyị mere anya ọ daba. Obi m. Nna, hey. Baby m. Hey, nna m. Nke m. Hey, ewo. Ọ dị m n'obi. Jesus, biko, obi mo. Hey, ewo, jidesie m ike. Daalụ. Hey. Ụtọ m. Hey, ọ ka na-akpọ. Enenebe eje ọrụ. Ewo, nwa. Enenebe ukwu egbu ewu. Ewo, nna m. Ihe m ji elo na nrọ. Hey.
elulu ụwa m tikwa m obi ọzọ udu mmiri m ewo obi nke emetụta ma sogbue m ọ bụrụkwa na m amaghị ihe m ga-eme kama na ọtụtụ ụmụ nwaanyị ajụrụ n'ụlọ be nna ha na-ekwe m kọnsentretọ ha na-ekwe m the focus itinye isi ebe a nsogbu itinye isi ebe a nsogbu onye na-eme ọ dịka nwoke amazi ihe ọ bụla nna nsogbu a bụ ndị ji aka iwe tinye onwe enyi ya nsogbu mmadụ tinyere onwe enyi ya bụ o wepụrụ anya ya ọnụ nwere onwe ya ọkasị nke a bụ Eliza nsogbu inwe bụ Eliza onye abụ onye na-akọnfuse gị idolu nwa arụ anyị wepụta onwe from aka Eliza inwele onwe gị ị na-aghọta gị tinyere onwe ya n'iji a wepụta n'onwe ya onna aka ọ dịla anyị mma ọzọ dịka ibe ọkwa ọ bụrụ na m ama ihe m kwesịrị ime dịka nwoke kama na mama abụrụgo ọgbachi mama eshiela ọnwụ si na enweghị ike ikwe m ṅụrụ mmiri tọgbọ iko mama ewuola agada gbachiri ụzọ na ndụ m another big challenge nọkwa na my forefront. nke bụ eziokwu bụ na mmaghị bụ nnukwu ọgbachi dịnyela anyị mana ya bụ ọgbachi ga-ebe ma ọ bụ na anyị anụa enwego m okom niile ife abụ na ife ngote nye ọjụ na ọma ewe ọ na-achụ m ka kịtịkpa si m na m chọọ iji ego wee golo nwe anya na nyanwa na ọ ma eme nata eme mana rapụ okwu mmanya na nke mmanya bụ ofe nkupu chụpụ Eliza ịchụpụrụ ya na Eliza na ya bụ ụzọ anyị ife anyị ebe Eliza bụ nsogbu anyị nwere ọ bụrụ nne yi mma nwekwa n'ike m mma nwa ike m kama na ọ dịghọrọ m izi ọ dịghọrọ m mfe chaa ama m na ọ dịrọla mfe nna mana ife nche ịgwa kịta anụma bụ gbaa mbọ niile ị ga-agba ka ịgbanye m ring anyị nụbara ana akpọrọ m ije London ife niile anọghị n'aka nri aka ekpe fedolu nwa arụ a na-erapụ gị anyị lụgharị London ibibe ndụ ya echi isi wee chọọ nwerozi anyị ga-afụ gị ịghọtago London onye ghọtabụrụ ife nna planụlụ gị ụmụnne m ose ifefa ji rapụ m n'obodo a bụ maka na m aka anụrọ di fast na nnụrụ ana dị akpọgote mụ na onye mụ na ya na-anụ akpọgotere anaghị anyị ebibe ndụ anyị nya anyị nụọ mụ tata echi anyị ejebego London gee ntị m ga-akpọ gị lue London anyị lue London edozi nke a na-eme kịta bụ obele ife iyi kịta bụ obele o nwere ife ịchọ mma na-emenwu maka ụmụnne m dị nya fakali okwu fakote Kikwuru na-agbakala m isi Kikwuru na-abanye na m na dunobla nkata ọ gba ego m na bren wom ihe ka a na-akpọ woskolompiom ebe nna chere ị ga-akpọ meje London anyị elugo London ma ị nụrụ ama anụ Chineke na-ekele dịrị gị otito dịrị gị n'ihe anyị mere m taa ịmakwa ụgbọ ole m gagoro tiga akwụkwọ ka m gaa London ntige ajụ ntige ha dị na ya m ntige ugboro ego m tụfugoro n'ije London a na-akwụkwọ m si na enwe onye ga-akpọ gị eje enwe onye so n'oge nwa ọmụnwa Chukwu ede gị ede si na ọmụnwa na anyị nụbara a na-akpọrọ m eje London anyị ebe iwe ọbata obi obigokwa mgbanyezie London na-ebizi ndụ mbatazi na-asụ ịwa na gana wana nna m anya ebe chelu anya ebego ife njisi na anya ebego anyị na-elura na London kịta ife anyị na-eme etu a ka anyị ga-esi wee na-eme na street ịkpọrọ m na-aga na street anyị na-emezi guy ngwa anyị na-emezi guy ịghọtago na-eme guy ọ na-ewu Eliza ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ nna nghọtazikwa m ihe na-eme papa ụwa ịmụzikwa anya kezi nke ọ bụghị ihe mụ na gị kpa ka ị na-eme ha nwaanyị abịa nnọọ kpọrọ gị nnọọ duru gị egwu kpọrọ gị gawa nwezi anyị na-eme chacha ihe ọ bụla ịchọzi ka ị na-eme ọcha ka isi wee kpịa nwa nwa kirikiri ihe na-enye gị chaba gị anya nwezi ihe ma ị na-eme ihe dịkwa m ọnụ o dịkwa m izi ọ mmadụ ka mbụ gị mana ọ bụrụ na ọ mmadụ ka mbụ ana m anwa ike m kama na ọ na-anya nọ m n'ego nke ọ dị ukwuu ịma na okwu bara ego
ihe gbasara ego ana m eji anya ahụ ya ngwa ọbụla ego dị I get attracted to money. Akwụkwọ nsọ mekwuru ya sị na money is the root of all evil. Onye ka ị na-akọrọ nka maka ego ihe hapụzi ihe niile mụ na gị kpa nekwa gị ihe bụ na ịlụgodiri na nwunye kịta ifu ha ala ego ịhapụ nwunye gị hapụ ezinụlọ gị soro ego jewa onye na-achị gwa m Tukwa possible as in this world everything is possible. Hey! As ego dị concern. Mba ndị anya ị ga-agbakwa ihe mere nwaanyị ahụ ahụgo m na ihe firi obi azụ ime kịta bụ ka ozu mkpụrụ obi gị n'ochi anya saa anụ anya saa mba inwehabe chachachachachacha inwehabe ọ chapụ anya gị n'ebe eburere ndụ gị na-etufe emekwa ihe bụ alụmdi na nwunye bụ na nwoke na nwaanyị Chineke jikọgo ha n'ime mmụọ ha bụrụ otu onweghịzi ọ bụla ga-ekewa ha ọzọ mana ịta anyị chichara ya chaba n'ego ụmụ kirikiri ka ọ bụ n'afọ ọ na-enye gị bụ filo kpọrọ mkpụrụ obi gị jewa ihe m na-agwa gị ugbu a bụ gekwa ntị doo onwe aka na ntị jikọrọta onwe gị wepụ uche gị n'ụdị ndụ anyị na-achọ ibi kịta ihe aka ị na-eme na enwe ego mba ọkwa gị anya filo ha oziga nwatakịrị ọmantụ nkwụzi gị ime megide ihe akịta nwere ọ tiri gị ofu ihe na nri irie ya ichezọ ihe a na-akpa ya lọv sọsọ m lọv naanị m ụmụ n'anya sọsọ m agadi nwaanyị dịka filo tinye gị ha na nri irie ya ere ịtọgụ n'ezinụlọ niile niile gasara agasa kịta ọ maka okwu ego ma ụmụ agbọghọ o jewa nwoke ahụ kwuo nwaanyị nwere ego hapụ ezinụlọ ya sị ka ya soro nwe obere ka ya nata ego osi ebe a atinye ya na nri orie o jewa ọmalụtazi na ya nwere ezinụlọ otu a ka ọ dịkwa nwaanyị ochezo die dọkwa onwe gị aka na ntị wepụ anya n'ihe gbasara ego ga-abịa ọ n'aka Chukwu ka ego si abịa nwụ n'aka mmadụ ihe a filo na-enye gị bụ kọbọgọba afọ ka o wee goro mkpụrụ obi gị n'ezianụ ọkwa nke a ọkwa ya gota ịbụ ụmụazị nye akpaka ụmụazị ndị praịmarị skuul na ndị nọsịrị it's not swag nekwa go ụdị nke a meghala ozugbo mme gịnị mbụrụ akpa m ọsọ na-abịa m ịmakwa ihe m na-eme asị m amaghị m onye m ga-alụ ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ onye nne hụrụ m n'anya ụmụ agbọghọ akara m ịma n'ọnụ na ọhịa ka i buru bịa n'ebe ka ị tagboro m nwa na-amụsụ onwe ihe mere gị ghara isi n'ụlọ ala taa ji nwayọọ laa be gị ka nwa m nwee ike lee obere nwa ọ ga-atụtara atụtụ ime mụọra m bịa ntị ka m gwa gị akwa ịtụfucha na ama m ọsọ gị ji etụfu ya n'iro ịtụfucha anya ihe na budoza ka ị ga-eji buru m ebe a bupụ m ebe iwu n'ozu cherenụ m n'oge omume ma ị chọrọ ya ị ga-esi n'ụlọ pụọ ịbụ ezigbote amụsụ maka mfụ ndị amụsụ na mama ha ịbụ amụsụ ọdaekpe amụsụ ọcha ka ịbụ ịgbakacha na ndụ gị gbakacha ihe niile ịbịa ka ebe a ka ịtagbuo nwokorobịa dị mma don't worry ị ga-esi n'ụlọ pụọ ị ga-apụrụ n'ụlọ a Ma sogo wa musu ukwu tara nchara musu bịara ịtagbu m mesida ro na na-ekwu gị na-atakachi ederere ọnwụ na ugboro nọ ọwanụ nchịkọ wanụ mgbada ele ịhụrụ na ọ gaghị eti ha ka ndị gaghị ụzọ ngwa ndo mgbada oke nwaanyị ka oke nwoke ya hi mgbada ọ gbara gị aka ebe ele ihe nọ nga eme ọ na-eti gị odeku 24 horsepower odeku ngwa ndo ele ihe gbanyegara aka n'ụkwụ nwaanyị amụsị ọcha abi na ọcha ngwa chere ka mgbapụ ọsọ
Bịa, abi na ọcha. Ị na ha akanya bambam ọkụkọ ụbakala. Gaa n'okpuru pilo nwere 2,000 naira nga ahụ gbapụ ọsọ ka ga gotere m anụ nchi na anụ mgbada. Were 2,000 ahụ maiga aka na akpa ke gị too nga ọla iti maiga aka n'ihe gị were 2,000 n'ihe gị tizuo ya mee 4,000 gbapụ ọsọ. Akọsịla m ihe a akọsịla m ya nwe ihe m ga-azụ ebe a wesị ka nwaanyị atagbuo gị na amụsụ ọ ga-atagbu gị na asụ n'ụlọ my baby ka ata anụ nchi ị ga-ahụ mama ele ihe nọ nga ele ka ewu gbapụ ọsọ ka ga gotere my baby something. Afọ gbawakwa gị na ya na-awa abụọ ị na-anụ ihe m na-agwa gị ọnụ gbọwa gị ji gwa m sị m ga-ara gị ojii ebe amụsụ bịara biri n'ụlọ m ama m ihe m ga-asị gị gị nwa ọkwa gị green pepper don't worry ichogoro yellow pepper a ga-agajila gị Asị m amaghị m onye m ga-alụ ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ onye nne hụrụ ka onye buru mmiri ndawara ebe a onye buru mmiri ndawara nke ụgba m ji asa nwunye m a ele onye buru mmiri ndawara nke ụgba m ji ama nwunye m n'ukwu ụkwụ m nọ ngụgba ụkwụ ada akpị m ga-achicha mmiri ọkụ dọọ na bọket m ga-asị nweta m ihe na zuru onye bịara nga buru mmiri ọkụ m misiri nke ụgba m ji akpa nwunye m n'ukwu niile ka ọ nọ n'ọkụ mmụ ọ dị ka gatipa gbara aja chipins ọ bụdụkwa aja uzuzu gịnị mere chipins agwọla m first bucket second bucket third bucket ihe m isi taa nsị m this is the last warning m nyere ya nlaghachita azụ hụ bucket nọ mmiri ntụrụ ya nọ n'ime m buru ya gaba wube ya ha esoro mmiri ozugbo ozugbo piam nsị m na m imere n'onwe gị ahụ chukwu Augusta ọ mmiri ọkụ m shiri m ji asa nwunye m ahụ m ji asa eli ime ahụ my baby mmiri ọkụ m shiri m ji amụ ya n'ukwu nne di gị nọ ngọ m na-akọsọ amụsụ kpọrọ onwe nne m na ụtọcha kwara ya n'aka ngwa ụkwụ ya gbajie daa akpị m shicha mmiri ọkụ m ga-eji amụ ya n'ukwu gị were gaga gbaa chipis eji egwu ala ili gị ọ mmiri oyi ọgwọ ngwọta mmiri ohimiri besaida otu ihe m na-awụ iri ya pịa ya hụ mbụlọ ahụdị m ya anya gbudu m otu mkpụrụ anya taa ka ha si ewesịa maka Chineke kere mụ na ground ka ị ga-egwu ya otu mkpụrụ anya ị ga-egwu ya na mọchari ka ị ga-egwu onwe gị na come on shut up your mouth na common sense gwa na gị na-akọ geometry ndo baby m ndo ele otu o si eme gị ọ ka na-afụsi gị ike ngwa ndo ọkwa ịhụrụ ihe ịkọ ọsọ amụsụ ọkwa ngwa gaa gashige mmiri ọkụ ahụ ọsọ gaa gashigire mmiri ọkụ ahụ ọsọ na gaa gashigire mmiri ọkụ ahụ na isi ngwa dị ka ime gị ama egbugo ama egbugo ndo ele otu ọ ka na-afụ gị ukwu ahụ ọ ka na-agba kpemkpemkpe ndo gasi ahụ na mmiri ọkụ ahụ na gasi gị mmiri ọkụ ahụ gị chọọ ka ndo amete gasi gị mmiri ọkụ ahụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.